here. Good afternoon. Mba. Huh? Mba, sir. Mba. Then you've been here for what? Abịara m ka anyị na-abụ alakiri m ihe ị na-eme. You've been like I poor me wagon. Abịara m ikwunyere gị alakiri m ihe ị na-eme. You've been like I nab. You divert and like you know Nadi. You know Nadi. Mba. You know Nadi. Mba. Kobo dish na no yenam. Ọka. You know Oka. You've been like I nab. Yes. You divert and like him name. Respect. Respect your mother. Respect your mother. Listen, hey. Respect your mother. I'm on Kuwage. I'm on Kuwage. But you know what go now? Because I got here, I get I pretend they are rubbish. Jide Kelegi. I need him that Kelegu. I need him. I wait to Okoga and Bagoman and I camera and I wait to Remiana. Bring that your leg down. Take Pari Hunde Plateau State now. Onyamon and Jigawa Kowona Plateau. Respect you. I need him that Okoga on Kelegi. Papa, that in Ebanishi. Why? Yes, sir. Why? Yes. Huh? Him just say we need a weapon him banish. Huh? I want you Muslim. You want ya? Muslim. You Muslim. Okay, but I'm got for marriage. Huh? Then one on our family who got pegotare. I got pegged the Nam got pegotare. Then one on our family. But I have for interview. Okay, man, here all I'm in back up on social media, Nina. Woku. Yeah. Oh, yeah, the way for Nana. It be like before. Mbembia is ni ide me interview mba. Okay, the way for Nana, you'll be not to be last. Cruiser, I see you. Oh yeah, come on, the waka no that. The waka ni she go tackle a cruiser on sister. The waka go tackle a cruiser. Cruiser dalo. You know gaga airport. Okay, bianga no nata. The waka go ta salute to gaga airport. Ma bingo. Cruiser dalo. Oh yeah, go back. Go back. Everybody tag your cruiser na comment section. See a cruiser go well. You know you fly. You wicked tag ya see a cruiser go well. Braga pepela watch him. But then to tag ya that man see a go well. Yeah, last of my. Young one can skate. Kushoku ikele nwa primary school nwe skater. Huh? Anama ni hi na-ekwu. Onye nwe skater? Ya turn azụ. Le wanya front. I want to mpagbara again recently. I want to mpagbara again when papa again recently. Ele hi ke yi kende mpa na mad man. Huh? Imetọghị aka. Esegiri mra. Maro. Bịa were phone gị.
That would a phone ugi. Oyana Poge, Poge again, maybe to you. If you're not ready for this, listen, did I come to you? Maybe ready for this interview, please go down for me. I'm not begging you here. Okay, man, here I social media. Ngadiru. Aya we paka no buru phone na. We paka no buru phone na. Na ekwu okwu kusho kwike balite volume phone gi. Okay. Ego data e gara ga zo na. Sir? Lo je nyere ga ego zo data na eji tinye na phone gi. Obura data or network. Akwe man ihe a ga-aba na social media niile nga na eru me interview. Ha ga. Chidimma. Chidimma onya. Ago. Iri afọ ole? 25. Emola nwa n'ụlọ. Mba o. Pagi na mmago dị ndụ. Kebish na watch him. Anambra. Ebe na Anambra ka ị nọ. N'Ọka. Iwokwa na onye ebe. Abụ m onye Enugu. Ebe na Enugu. Eziagụ. Ebe na Eziagụ. Iwolo. Ebe na Igbolo. Iwolo oye. Na-enwele mgbe ị nọrọ taa. Gị na nwoke ha tagide ka ịbara ya mamịrị na bed. Mba o. Ị gagide ije pụta na public ema mgbe ị chọrọ nshi na-akpa gị ahụ echighị n'ike fụọ pụọ. Mba kwa o. Mmiri ara ọ na-agba gị n'ara? Mba. Ị pụtara ụta aka na nwaanyị ibe gị alụgide ọgụ sewe okwu bawa mba gị mee ya. Mba. Enwere mgbe ị lụrụ ọgụ gị dọka pantị nwaanyị ibe gị? Mba. Bra gị na pantị gị enwere nke furula efu? Mba. Pantị gị ofuru efu? Mba. Oke ike ọ ghaala gị? Ị gafeela n'ụzọ mbụ ụmụazị ahụ gị gụma shekeleke ihe mba ọcha sọ gị were oji sekeleke ihe mba ọcha sọ gị were oji. Mba o. Ị nwere mmụọ akpịrị ọ dịghị? Nwoke kpọrọ gị pụọ ị na-eme pakeji nke dị just nọ vụfụta onwe gị waa. Not the package. Okay. Azụta ihe nye gị na-asị thank you ka ị na-ajọsọ gị nara ya gị richa ya wom. I said thank you. Okay, na-asị thank you na-eri ka ọ wee azụta nye gị nara rie. Ay, papo. Onye no mmasị ya thank you. Thank you ese ga ọwụ na ị nara ala ka ọ wee na-anara rie ga-ese thank you ka ọ wụ ị na-eri thank you. Nke ọbụla. Okay, ka ọ wụla ka ị nọ n'ime ya. Nwa agbọghọbịa akpịrị dị n'ime na erejetli ihe azịrị ya. Enwere mgbe ị gagidere n'ụzọ ka ị nara fentin? Nwoke ibe m onyụwala mamịrị n'ụzọ ga-elewe anya n'ọgụ afete nga onyụwa mamịrị gị were anya lee nga ahụ hụ nga amụ ya nụ ga-ehụ otu amụ ya dị gị tie mkpu. Mba. Mba. Inyụọla mamịrị okporo ụzọ mbụ? N'ụzọ. Inyụọla mamịrị okporo ụzọ mbụ? Ị gala n'ụzọ mamịrị akpọwa gị ga n'ụzọ bụ ike nyụma mamịrị?
Oh, mgbe mpempe, ọ bụzi kịta. Agbọghọbịa na-akpa mamịrị indiora, that's reservoir mamịrị. Ị nọrọ ụtọ amụgụwa gị ele ihe ị na-eme. Mkpebe na-ekpere m. Okay, ga ekpeme ekpere. Okay, mgbe amụ na-agụ gị ele ụdị ekpere ị na-ekpe ngwa bido dị ekpere hie. Mba just gụba Listen, egwu. I'm not joking here. Ị mara ihe ahụ ị na-eme ma amụgụwa gị ya na amụ adịghị ka ime ya hie na bido na-amewe datin na kwesị ọwa ekpere ọ ya bido kpọkuwe ekpere na kpewe ekpere ugbu a. Ọ bụrụ ekpere like ịgụba egwu. Ọ ya agụma na-abụ ị na-agụ ma amụgụwa gị. M etinye egwu na fonu m na-agụzi egwu. Gụmana dị apụ na agụma dị apụ ị na-agụ mgbe ahụ. Ọ nke dị na fonu m ka m na-etinye. Abụ chọọchị ka ọ abụ ụwa. Nke ọbụla. Nwa agbọghọbịa amụgụwa ya ma nwoke anọghị ya bụ ya na ekpere abụ ekpere. Mpa gị na mma gị ha nọla n'ihu onyonyo ahụ mbụ. Mba. Ọ naanị gị bi. Mba. Mụ na nwanne m nwanyị. Ndị enyi gị nwaanyị nwere nke na-agba akwụla. Mba. I meela nwaanyị na nwaanyị mbụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ? Geology. Ha? Geology. Ị gụchaala? Agụchala m. Ị safụọla? Ee. Gịnị ka ị na-arụ na? M na-aga ọrụ. Ha? M na-aga ọrụ. Ka ọlụ ị na-aga? Abụ m an auditor na haya Temoko. Temoko company ka ọwụ distributor. Temoko company. Ịwa na auditor dị ya. Ị gagidele n'ụzọ onye agbụrụ apịa gị aka n'ara ụta. Onye agbụrụ apịa gị aka n'ara. Ị gagidele n'ụzọ onye agbụrụ apịa gị aka n'ara. Mba o. Ị nọrọla ụta nwaanyị ibe gị emetụ gị aka gị nọrọ relax ya gị na ya emewe gị mechaa nweta onwe gị si ị na-emewe. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'Otele? No. Di na-achọ di n'obodo oyibo ka di nọ Nigeria? Nke ọbụla. Ị na-agbakashi ọnụ? Mba o. Iwe ewe gị na n'ebe nwoke ịlọfụrụ nọ ka ihe ị ga-eme? Mma agwa na ya na-ewe m iwe nụ. Ya kwa na ị nọrọ gị lụọ nwoke na-achụ nwaanyị ọ nwoke na-awụ mgbe ọbụla anya dị ya n'iro ọ na-alọta late. Ị ga-ekwu maka ihe ndị ahụ nwoke ahụ na-eme gị si na ị naghị alụ? Ọ na-achụ nwaanyị na-anọ n'ilo. Mba. Achọrọ m. Ị ga-alụzi ọkwa ya? Ajụjụ ka ndụ ijidebe nwoke na ijide ya n'aka
but ema na ọ na-achụ nwanyị a na-agwa gị na ọ na-achụ nwanyị a na-ejide ya n'aka ị ga-ekwu maka ya sị na ị nakwa alụ Mba. Unless na me jide n'aka. ụmụ nwoke ole tarala gị Ofu. Ofu onye ahụ tala gị n'ime moto mbụ Mba. onye ahụ tara gị aha ya gịnị Chibueze. Chibụ gịnị Chibueze. Chibueze tara gị akwụmasị ndị a na-akpọ Chibueze ha bụ ndị oke amamihe ha ma masị wee akwụma onye ọbụla a na-akpọ Chibueze akwụma sọwụ kakle ha ma ihe wee based on mathematics gelere gị nọrọ bụ here Chibueze okwu ọ tapụrụ gị atapụ ka o ji aka taa gị ka ọwụkwụ ka o ji taa gị Chibueze o ji aka taa gị ka o ji okwu ka o ji ọnụ tapụ gị aka ka o ji tapụ gị ele aka ọwa aka ịkpa ka ọwa aka nri icheta aka eji taa gị ele mkpịsị aka o ji tapụ gị Mkpịsị aka ele mkpịsị aka o ji taa gị echetazi mana aka ka o ji ka ihe mere na ise ya tigo nke ụkwụ ka ihe mere na o ji wụrụ naanị aka ka eji taa gị etighi ha ụkwụ amarọ m ịma reason eji were naanị aka etighi ụkwụ ya kwa na that boy chefuru ka ihe odo ụlọ ya n'ime Otele gị ịma ọ wee masị some boys na-ejide ka ihe oda n'aka ata nwa ma ọ ring ya kwa na e nwere ring o chefuru n'Otele gị ga-ama ị ga-ịnọ ya were aka tapuo gị then ichekikwuru onwe gị ma nwere ka ihe oda ma ọ ring hapụrụ dị ya onye gwara gị sị nwere ajụga m gị ole onye otu isi mara sị nwere ring ahapụrụ ma nwoke ihe oda ọ gị ka m jụga this girl onwere onye ọbụla m fụrụ n'ime enweghị ihe ọbụla efuru n'ime gị enweghị ihe ọbụla efuru n'ime gị drọpụ kamera ahụ dị lazụ mgbe ahụ ọ tachara gị biliri ọtọ wulie elu ụta jam ka ị mara ma enwere ihe dapụtara m mba aga m na bedroom jee saa onwe m ịsara onwe gị mgbe ịsara onwe gị enwere ihe chi gị ahụ dapụta itiri aka dị a asa m onwe m ọfụma onwe ihe dapụtara m wekọrị fon ahụ lazụ ọya wuli elu gbasa ụkwụ gị wuli elu ọya jump up jump up enwe ihe dara n'ala dị a onwe ihe Chibueze chefuru di ya ya were fon ise dị afọ ole 25 genotype gị blood group gị O positive ibere akwa mgbe atagaghị ihe a ya bewe dị akwa hie ya ka m bịa bewe dị akwa because m na-achị dị ede bewe dị akwa ka mara ma get spell tell ede ya ọya
Spell all that. Spell all of me. Spell aqua, you know, N-E-E. H. N. Congrats. Adi amo magente. Or woman walking in here where she go mad. Anybody this serious should go and meet your family members and no more. Most men, if you don't have a clean a take note of that. So more. Yes. And I know the lake had a letter. So man of Papa gonna phone ratio no young my yotro. As a woke I be a second boat in our WhatsApp, car boat in our WhatsApp. Some of them know but you conjure with the Allah. When I am not going to have a quarter. So, in case I dare more my Tana no to enter like eka, it will semi wine and I'm a homework. When I am back now, what phone number? Name I need the weekend. Come on, subscribe or that place. So, can subscribe or check about subscribe or like, I get share, or what I am bagging. And watch it, I get back at the you just know what you have to share the game for what? Subscribe or for this place, Chineka Bagoko. 090 3148 3279.